Agwakwa gị ihe ị ga na-eweta peace and harmony ya na ịdị n'otu n'ezinụlọ gị, gị na partner gị. Ya bụ nri, ihe sokwe n'ofu ihe ahụ. Iweta ihe ị ga-eri, nya ike enye ịbọ, idebekwere partner gị, ọ bata, iwelie nye. Ịghọtago? And unu ga na-elikọ nri ọnụ. Ị na-eli nri, iwelie na-enye ya partner n'ọnụ, isi ya, "Bebe, bebe, lie, bebe, lielenu m nri a." Ee, ị na-enye enye and ihe tọọ gị ụtọ ọfụma. Ee, iliche na-eso gị, ikechikwela obele debe. Ịmago, ọ bụkwa na afọ ejugo gị o, mana ị chọrọ ọdịmma nke partner gị. Ị ga na-eche udo ya na agamniru na ezinụlọ gị, ka happiness na-abata. Ikechikwela obele debe. Ịma ụmụ onye ga-aga, ee, ihe tọọ onye ụtọ like this, o bulie lie, chakpọm chakpọm chakpọm, lichepụ ya. Ọchọọ dịka onye ọzọ bịa, onye ọzọ bịa, ọ na-ezu ezu. Even di ya bịa, ọ na-ezu ya. Ma ọ bụ ụmụ nwoke ndị na-abụ fajee na bịa parlour, fa egolo anụ na-atagolu, mmanya na-aṅụ, lie ihe, taa aka ga, taa nkwobi, taa ihe niile, bata n'ụlọ, fichaa ọnụ. Mba, ị nwere ike mmiri once a while, mana majority of the time, igolie nata n'ụlọ. Ịnata like this, ịtọsa anya, isi ya, "Oliakụ, jakwa nekwe, bebe o, bebe, bịa na ihe ngote." Ifu ka o si gaa nwunye elu wụkwasị gị, e wee na-aṅụrị, e wee na-etu gị afa, wee na-akọrọ gị akụkọ dị iche iche, wee na-agbalị gị ama mmụọ, e o wee dakwasị gị. E nya, e ọkwa ifuru ibom gị enwe, ọ nara eweta. E isi na ọ nara eweta, ọ ga na-eweta. So ilizi n'ihe n'ụzọ so gị. And ee, nwaanyị ịpụtakwa, ị na-eme mele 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 ka nwaanyị nya, iwekwela ihe nye dị gị n'ọnụ, nya ikechielie ihe dị mma ị na-eli. Ọnwara ọ bụrụ ọsị gị nye isi e e e e, ma ọ bụ ị na-eli, ọbịa iwelie, ịzọbakwabakwa nri, si ya, "Jee wele, jee wele na fridge." Mba, welie nye ya, kama ibinye ọtọ, jee wekwele nke ọzọ na freezer. Ifugo ka udo si gaa na-abịa n'ezinụlọ? Ọkwa ka ọ dị mma. Ndewonu, ndị be anyị. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza bụzi mba Charles ka m si na-ewetara unu ozi ọma. Ya dịla unu na mma, ya gaziela unu. Ise, onye kwe, chi ekwe.